Ị maara na otu mkpụrụ edemede nwere ike ịgbanwe ihe o kwupụtara n'Igbo? Do you know that one letter can completely change the meaning of a word in Igbo? In Igbo, some letters may look alike, but they do not sound the same. And if you pronounce them wrongly, you may change the meaning of the word. Ịma-atụ, for example, I na E. I versus E. I is pronounced like E, as in C, S-E-E, C. Ịma-atụ, isi, head, while E is pronounced deep and shorter from the throat. Ịma-atụ, example, ịkpọ, to call. Repeat after me. Isi, ịkpọ. Taa, ka anyị mụta ụdaume Igbo. Today, let's learn the Igbo vowels. Ụdaume Igbo dị mkpụrụ asatọ. The Igbo vowels are 8 in number. Ka anyị gụọ ya. Let's count it. A, E, I, E, O, O, U, O. A for azụ, fish. E for ego, money. I for isi, head. I for ịkpọ, to call. O for ofe, soup. O for ọgwụ, medicine. U for uwe, clothes. O for ụkwụ, leg. Gbalịa kwupụta ha. Try saying them out loud. Kedu ụdaume kacha sie gị ike? Which vowel is hardest for you? Comment below and follow for more. Chukwu gozie gị.